ewepụ m ọbụna ife na-eme oge a wahapụ m ụmụ mkpara ahụ ibe gị ịda akpọ ma mmemme ịda agba mma wahapụ ọba n'ihu ji a ma ọ bụ ya gịnị kpara nkwa na-amụghị nwa ọkụ ọ oke mwụta n'ọha na eze oge a igwe oke mwụta na ndị ichie na-abịa na palesa ọ na-ewutata m ike ọ na-ewu m ewu ọ na-ane m nke obi maka ọ bụghị ife m kwụ enye ọ bụghị ife m lebe anya ma ọ bụrụ na ogbe ọma m ji dị ukwuu ọ ma hapụ ụlọ ọmasị na-echekwa ga-eji echiri akpụ nkwụ na-eji egwu egwu ma ọ bụ ga-eji na-akpụ ngwọ ọmụdị ebe nke beteli jide ma hapụ ịkarị ịdị sụkachi ụlọ ndị eji ike Muy favorable, muy favorable. Keke m ha zụrụ m moto ka zụrụ m moto m ito azụrụ m biskit biskit nga were ka ihe ri rice ị ga-abịa eso anyị aga-azụ ife anyị ji ewu rice ga-erie rijuo ekwuo ngwa anyị ga ada lah kuwi mo hane kuwi mana wan ông đi pada 엄마 ông đi mình lo setulu opo kwa maka obumbara gaga sekwa ka ya o nyesakwa mo mwezi nda buru kweze ngini me omo ni di heje egbugwe o prince onda de du ya ga de ndi fe omo ni heje kwa ewu ya mo omo mi ke ese mi ki meri ya plano ọtọ bó fún àǹkè ìgbùgbé ya. ó ti dá plan ọdún yìí lásán lọ́dọ̀ ìjọ kìíní ya. mi kí ga gbárí ní ìjì. gbárí ní ìjì ní ìkú ya. excuse me biko ọmọ ní tó orí nga rẹ
ọ bụ n'ite ori ngara ya chetu iji point ebe alọghị ekpa ịdịkwa mma ọtọ bụrụ ife ndị chiọma adịghị eme elọrọkwa na-eme kwasị nwa nwere ike ịwa na-atọ mpa ya anya ọtọ bụrụ ife nwa na-atọ mpa ya anya egwu ya anya anya nọ n'anya ife nne ọka ejikwe arụ ọka kanụ ndukwo ọka ọnya ọka njọkụ ịghọtara ihe m na-akọrọ gị o wee gbuo mmadụ onye anwụọ pee gee ntị ọ bụrụ na nwa okorobịa ahụ gị na ya na-eme ya na iji ikoma ahụ wee magbuo ya abụrụkwa m eze egbuo gị ịnụ ihe m na-ekwu mana ka ngwazi gị nke eziokwu ịma na emechara nwa okorobịa ahụ gburu isi ike otu isi kọrọ agba na-achọ ịpụ ya mana mgbe ọ kwụsịrị ka nkụziri gị akụkọ ihe metaziri ime Umuebuka one. Umuebuka one. Umuebuka one. One. Ndị ichie Ibebuka ekelela m duru na lọlọ nna anyị ga-adị ekelela na mma ndị ichie Umuebuka ka akpọkọta m ụlọ ebe a eberu n'obu m kele obu ụtọ gide m ụlọ abalị bọlụkwu na-achịkata oge alaeze anya ụlọ abalị bịkọta ụdọ ọdịma anyị nwe omekpapụ ndị gbaghara eke elu ka alịtọdụgbaru nwere ekelela m ụnụ onwere ndị mbaba anyị gburugburu ndị akwụ anyị enye na njide oge ụtụ ọ na-adị m gwa na-enwe omite anyị ike ijere ka amadị onye ọbụla egwu na gwa eje n'ihe ala ya ogbonu je kwaru so ndị bụ ewa mmerịta ụlọ lekirizie yo na mgbede m na-agagharị ịgadị ya dịrị na mma ichie Umuebuka mama nuwe ya dịrị na mma Napa, chop nako. Nè napa ko pot ko chop ko. Napa ko pot ko ke me chip lam de. Ana ma na ibu lam da ba. Mare meri aya bo ko. Ba bo no. And in God, where so you'll be any book. Mamuke, Mamma, Moniche, Mamanta. Yes. Only my happy Mariana. Only my happy Mariana make back. Yes, I'm married to do. Umuebuka. What? Umuebuka. Kaloji. I had a woman, Tabafu, my oma. God. You don't make my young woman. Stone. Ndiche, agozi na ni agozi. Zeka,
Bring it here. I'm step before the others. I am the prince. I am the prince. What made you go? I'm going to need you. Prince, I'm supposed to step before them. I'm the chair. I'm the prince. I'm going to do it good. That's most. That's like a well. Your man? Like it. Your man? Come on, get out the motor. Oh, crazy. Okay, shop narco. Umuebuka, one! Umuebuka, one! Chineke ke luka ko umuebuka kalamai. Anya mototo kalamai. Ndi chire buko no umuebuka wada ngoma. Ana ya dulu kuma ya dulu nka. Onye da zwa fi azusa. Onye da monu bekee ya no sa. Onye ma nto je gbo na be gbo gbo. La célébrité Ezoka. Onye ma nko ma. Ezoka. Onye je na wala ka ya buru nke ya chwo. Akwela de. Ndi che buru ma ngo. Odi do nku ma do. Mande no no ya de wa ma. Mande na de bekee ya de wa ma. On a mangé du cassage de Becquer. Des milliers d'attentes, on n'a pas de mérite. Des mérites, pas pour Mama, ife mbra akpaye bụ sile nna anyị bụ na eze ji ide megasị ekwu anyị ọ dịghị mma n'obu stand me plepa jobu ifere m de etu sasi maale ọnụ okreke yọne mgbafọ ifu mụ na mmanya gwa ma ha kwa topusa mgbere ikwu na ifu ahụ eji ebu ndụ stand me plepa dị tu ọ dịghị mma obu jikwa ya ọ dịghị mma obu Ejike nwa m. Mama. Meji. Ademma. Eteji la mia o. Ma teji pele pa. Ejike. C'est quoi? Mama. Ogene. Omori kipe. Ana no la gba nkata. Umu ebuka. Yo buru ku iya. Ye wani mochi. Dwa no. Ema ko male ochi. Aya ara pa eku la. O to ko gini me. Tais-toi, Yves. Jean-Non. C'est à moi que tu pas comme ça. Hein? En moment, il se va à quoi donc? Apa mo ki bonya? Que fleur? On a quoi le mot? Mais comment on dit aussi? Et puis comment on t'a dit moi? Hein? Si tu laisses pas tête, comment on dit aussi? Il avait dit ça. Il avait dit Ma. Angel, pas.
eze taa eze mame taa ọkwara kachi eze ọyọ ọdịkwa mma onye kasị eze ọdịmma ọdịmma mmakwụla ka eze ekwegwula m ezinụlọ ewekwa m ebe m ga-ata ubi ewekwa m ụlọ ogbugbu biko ile eze anyị bụ ga-enyere m ife aka m sị ka m bịarị ọtọ ti biko eturu m aka ka m osibe mmadụ ata ubi ewesakwana ebe m nwere ike ịdị emume ezinụlọ ife m fụsịrị ka m bịarị eze ụtụtụ ewe echi aka ntolu ya na ezi adịghị halal eze ka eze ka eze ka eze ka chai eze ma ka eze ka hai ka ya no tibelare bia ifu sisi eze de bezi ife ifle hai eze ka no eze ma meka e ara pe mo ha peto papa gege tí mo ṣe bọ́ mo ṣe tọ́ ní parí olùgbé pàrọ̀pàrọ̀ ẹ̀bùwà. nsogbu dị eze. ọdún ya aga m eji iwu ụlọ ebe ezinụlọ. eze ka.
ọkọdụ ya ọmọ ìfà lè yà ni ọkọ lè yà ìfà ní musu ọkọ eba mika eba kachi eze kalibi ebu ụlọ m na-ere Chineke eze ọdịm Chineke eze ha dị Ihe ngomi m bọọlụ ọ dị adị eme. Chai! Nei! Nei! Chai! Ọ dị mata ndị. Mba, adịkwa ebuka ya otu tupu ike o. Tupu ike o. Yes. Ị na-ane mmadụ ife gaa n'ife ha dị mma. ebe a ka bụ ya mo ji mebe la dị etu ya baba dị meshia na emeshia kwa nna ya Oh yeah, ne. Oh yeah. A lot of the time, people blame the madam. A lot of people bought the yaya. ọkwa mi ya weba Obudu wa the yes. The man man. The man who want me ya le. Hey, Misala. Lola. nna Ibe. Kalibabo. Iba ngeda le kachi. To wo di melobi. Kachi. Eze. Hello be ba mbe le iba na. Chineke. Ozube. Ozube iba ble ada nwe ba de gabe nkama. Amen. Efe la ndo ya gbo. Ele nkewa me fe de ya ma. Ele nke ha de. Eze ka. Yes. Eze ka. Chai efe abo. Anmar gba na ego. Mpa. But ọkà bàjẹ́ irú orí yìí. Ọkà bàjẹ́ bọ̀ irú orí yìí. Ọmọ yẹn yẹra bọ́ gàṣà dáadáa. Owó máa dé fẹ́lẹ̀ fà. Orúkú àhẹ́ mi ni ẹ bọ̀ dẹ̀. Owó máa dé fẹ́ẹ̀fì. Òkè lánàá òkè lánàá. Ibẹ̀ náà yóò rú sọ́ọ̀bì àgọ́rọ̀. Lọ́gọ́ sanyá tá. Owó máa dé fẹ́ẹ̀fì òkè lánàá. Eze ká. Ẹ kọ́ ní àgbọ̀bọ̀dọ̀. Eze ká. Eze. Biri gbàdúrà odò. Lọ́lọ́. Ká. Prince Kano Ka Ekwa agwụla ọdịla m unu adị m obi ndị efe kwọrọ m ne eze ka Nah, minu kau kada apa napa? Oh, napa apa? Apa naik motor? Ada makan.
Ya gaziere unu. Anyị bịara na-elekọta mara ebe unu na ya bụ nnọkwa ndị gee ntị ka m gwa gị n'akụkọ ndị a niile m na-akọrọ gị ọkwa nwa nke bara uru na-eme ka nna ṅụrụ ya Chinedu ihe m mụrụ n'ụdị mgbanabụ bụ nwa bụ Chinedu na Chidebere nwanne gị nwoke ọgwụ nwa bụ ọkpara m ọ gwara ike niile m kpara n'okorobịa Chinedu biko nyere m aka maka na ka m gwa gị mana onye kacha mee m obi ụtọ ka nara ngọzi ị ga-ekwezi ka Chidebere nara gị ngọzi gị Chinedu mgbe nwa okorobịa ahụ bịa gwugharịcha ihe a wee gbuo nna ya kama ịma mgbuo m ka m kọziere gị akụkọ so n'akụkọ m na-akọrọ gị ga-eme ka ị wee baa uru ịma na emechara